Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afọ mi na-emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ my advice to those people that doesn't believe in prayers. Yes. Enwere ọtụtụ ndị ekwenyere na ike dị n'ekpere. Enwekwara ọtụtụ ndị ọdịnala na-ekwukwa na ọdịnala ndị ọdịnala anaghị ekpe ekpere. And I begin to wonder, ma ha ghọtara exactly ihe ekpere bụ. Ekpere is one of the keys. Ịga ọfọ is one of the keys. Mana ana m achọ ịkọwara gị na ike dị n'ekpere. Yes. Na okpere niile nọ n'elu ụwa na-ekpe ekpere. However, enwezikwara ihe ọzọ ndị ọzọ na-eme ndị ọzọ anaghị eme. Yes, enwere ndị ọdịnala okpere dị iche iche n'elu ụwa nke usoro ọdịnala be anyị sokwa n'ụzọ ofu ụzọ n'ụzọ eze ejekwuru Chukwu. Ihe ndị a ka anyị ga-edeba anya, mana before we dive into today's lecture, important announcement. Ọ maka onye ọbụla bụ child of the temple. Icheta na annual festival anyị bụ Love Feast anyị bụ na September 15th. Atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya. N'obodo oyibo ịnọba anyị ya abịa ụmụ m na ya abịagwu. Atụrụ anya n'aka gị na ị ga-eme ihe kwesịrị ime iji wee kwado ya bụ aja saraka a na-eme annually. Echeacha m na WhatsApp agwa gị ihe kwesịrị ime. Nke ọzọ echefukwana na aja anyị na-achụ ọnwa ọbụla nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Ị nwere ike isonyela ya ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebere ya na all we do in the temple. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gụọ ọfọ kwubie okwu n'isi ndị sonyela anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission and Consecrated Group. Tụ aka isi eme ntị n'ọnwa agwụ. Kwụsị ikpeazụ nke ọnwa ị ga-achịkọta ya bụ ekpere. So ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. As you all know, we don't share testimonies on social media. Anyị malitere ịchụ aja anyị n'Igbo ihe karịgoro 4 years. Yes. I had a show testimonies on social media maka na ọ bụrụ ihe anyị ji maka ebe mana mara na Chukwu na-eme n'onwe ya. Ya ọ bụrụ na ịchọrọ isonye na ya bụ aja ihe ị ga-eme wee chat m na WhatsApp forward ya 3 prayer request. Then mee token donation iji kwado ya bụ aja. My WhatsApp number dị na screen gị 08057837672. Now let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe chọrọ ka m kọwalụ gị bụ advice ndụmọdụ na-enye gị onye ekwenyere na ekpere. Ọ na-abụ ihe mwute ụfọdụ ndị ọdịnala pụtara sị na ndị ọdịnala anaghị ekpe ekpere. Nwa na-achọ ka ụnụ ghọta ihe niile dipendị n'ebe ị madedebere. Yes, nke eji eme nke ka eji eme nke. Ndị ọdịnala na-aga ọfọ, ndị ọdịnala na-ekpe ekpere, mana what you don't know remains a mystery to you. Gịnị bụ ekpere? Gịnị bụ ayịyọ? Yes, they sound similar, they look similar, but how they different. But it's na ndị ọdịnala na-ada ekpe ekpere ma na ịghọtara ọnọkọ onye goro Android phone mana si ihe o ji ya eme ime call. Ọ bụrụ na ị na-akọwara ya na enwere ike iji Android phone ahụ o ji wee mee conference call, o nwere ike mee ya eberive na yes o ji Android mana ihe o ji eme so call. So ị na-agwa ya na ọ mana phone na-eji na enwere ike iji eme conference call, o nwere ike sị ọ na-asị. So ikwudobe ebe ịma ịghọtara ya. Ihe dị na Sokoto dị na Sokoto. Ekpere bụ ike. Yes, ike dị n'ekpere. O nwere ọnọdụ ị ga-anọ na ihe ị nidiri ka ikpe ekpere ya ayịyọ gbaka ya bụ ọnọdụ. Ịghọtara ya? So ọ bụrụ na ihe ọnọdụ ekpere ruo, ọ bụrụ na ikpere ekpere na ya je na-agọsọ ọfọ, o nwere ike na-ada ịfọkwa. Ya bụ na prayer is one of the keys. Ịga ọfọ is one of the keys.
mana achọrọ m ka m kwuo ekpere taa. Ekpere dị ile. Okpere niile nọ n'elu ụwa na-ekpe ekpere. Yes. Ekpere bụ iwelite uche anyị enu na obi anyị enu n'ebe Chukwu nọ. Ekpere bụ for us to reconnect to our source. I can tell you now, any prayerless child of God is a powerless child of God. Ekpere dị mkpa. Ọ na-ewute na ọtụtụ ndị mmadụ a na-etinye divisions n'ebe ihe ha ghọtara. So ọ bụrụ na ị bụ onye ọdịnala, whom at this particular moment, based na nghọta gị, na ị believe na ọsọ ọfọ ka ị ga na-agọ na onwere ihe jikọ gị na ekpere, so be it. However, don't condemn ndị ọdịnala, ndị nwere higher understanding, ndị na-agọ ọfọ na-ekpekwazi ekpere. Ịghọtara ya? So mana mgbe ụfọdụ ọ na-abanye dọkịta, ọ dịka anyị si na-eme, ọ dịka si na enwere infighting, na enwere ọgụ a na-anụ. Yes, o nwere onye bụ ọgọ ọfọ, ọrụ ọrụ ya ọrụ, ogbe ekpere ọrụ ọrụ ya ọrụ. Then why condemning na ekpere adịrọ mma na ndị ọdịnala anaghị ekpe ekpere maka na ịdị ekpe? Time will come when you discover the power in it. So for the time being, maintain your lane. Stop talking what you don't understand. Instead, ebiakwute the person in humility. Ka ọ kọwara gị ya etu ọ ga-esi were anya ka m kwụsị ebe a, mana mmalụ ike dị n'ekpere. There is power in prayers. Ọ bụrụ na ị na-ekpe ekpere, ị dị enweta ụsa, ị mmadụ na ị dị ekpe the right way. Problem anyị na ndị other religion nwere abụrụ ekpere bụ the problem. Ekpere bụ n'usoro ha si ekpe ya. Ụfọdụ na-ekpere aha mmadụ akpọrọ onye nsọpụta ha dịka ndị Kristian si ekpe, mana ndị ọdịnala na-ekpere aha Chukwu okike pụrụ ime ihe niile. Ịghọtara ihe dị iche? Yes, ihe mere ka ihe dị njọ bụ your intention. Ịghọtara ya? Yes, ka m kwụsị ebe. Inwe ajụjụ na nkụzi a ma ọ na-echọ ka agbara gị afọ mmiri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe si n'ime ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị ọnụ.